yenu. Si ajide Ugochi na-aga n'iru. Biko ka anyị gbakọ kịta. Wee kelee Eze-Ana. Eze-Ana ga-adị. Eze-Ana Ugochi tubelu. Eze-Ana Ugochi tubelu. Nwoke ọma na oraifite. Ị ga-adị. Odinana bụ eziokwu, Odinana bụ ụzọ ndụ. Ịma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chegharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti, n'ụtụtụ na abalị ọ nọ na nkụzi. Eze-Ana, Eze-Ana Ugochi tubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi, ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye mmalite eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi, ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye mmalite eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị. Ugochi tubelu ga-adị. Ugochi tubelu temple, ọ ya adị. Maka na eziokwu anwa chacha, ndị okenye riri anyị front and back, ndị oche riri anyị front and back. Sojas kala aka ghọrọ ụmụ Igbo, si anyị rapụ nke anyị na nke fa ka mma. Buru Baịbụl bịa, akwụkwọ akụkọ, wepekwa chọọchị fa, obodo ụka adịkwa. Mmanụ Ugochi tubelu ekweghị ekwe, Eze-Ana si na ọma mbe, ọdịnala amanwụ, ọgbanwụ chacha. Oge ọbụla ọ na-eti, ọ nọ na nkụzi, Chukwu abịa ma gbaa gị ume, ọdịnala ya dị. Ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo, a ka bụkwa onye nke gị Ogbuefi Eze-Ana Ugochi tubelu oraifite. Abịakwa m n'oge awa nke eziokwu nke mụ nwa bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu onye nzere ọzọ na-eji wepụta maka ịkọwa ọtụtụ ihe n'ọdịnala Igbo. Maka ndị ọ bụ tata bụ izizi ha na-afọ na soshal midia, afa mbụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu oraifite. Echiri m ọzọ Eze-Ana bụbụ onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala temple. Anyị na-agba afa bụ afa miri emi, rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry, bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. N'ụbọchị taa, isiokwu anyị ji bịa bụ benefits of sacrifice. Uru ọ bara bụ mmadụ ịdị na-achụ aja, na ihe kpatara ndị Igbo ji achụ aja n'ọdịnala Igbo. Ọnya ka m ji bịa. Ma n'ụbọchị taa, anyị ga-asụkarị Igbo. Yes. Mana ka anyị kọwara gị ihe ị kwesịrị ịma n'oge awa nke eziokwu abụ na ihe anyị chọrọ ịkọwara ụmụ Igbo ihe bụ ọdịnala Igbo bụ ihe ndị Igbo ji achụ aja, ka ịghọta ihe dị iche na ihe bụ ọdịnala Igbo. Ịghọtara ya? Ọnya bụ ihe nchọ ka ịghọta ọfụma ma ghọta nke ọma. Ọ bụrụ na ịbụ onye ọdịnala Igbo, ezigbo onye ọdịnala Igbo, iwepụ aka, ị mara na ịma atụnata egwu. If you have not conquered fear, you have not started. Conquering fear is the first thing you must conquer n'ọdịnala Igbo. Ịghọtara ya? Mana bifo anyị gaba n'iru, ihe eze na-achọ ịkọwalụ gị bụ ka anyị mụọ ọkwa dị mkpa. Ọkwa dị mkpa bụ nke mbụ, ọ bụrụ na ị chọrọ isonyere anyị na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Mee, anyị achịkọtaga nke ọnwa Eprel. Ndị na-esonye bụgo na ya amarụgo ka esi eme, mana maka gị bụ onye ọfụ, ị ga-eme bụ ịchaatị ya bụ na WhatsApp, a drop on ya 3 prayer request, make a donation token to the account number. A chat them can go other details I need from you, can we can book ogi.
ihe ọ pụtara bụ ndị anyị na-achụ aja n'isi ha for 14 days n'ọnwa ọbụla, nke na-ebido 5th 6th of every month and then 19th. Onye ọbụla nwere ike isonye na aja, ma ndị nọ n'oru ma ndị nọ n'Igbo. Distance abụrụ ebara ya n'ọrụ mmụọ anyị na-alụ maọbụ na aja anyị na-achụ. Ihe ọ pụtara bụ na aja anyị na-achụ anyị riri igwe, anyị na-eburu prayer request ndị mmadụ, bugal the entities of powers, na-aga ọfọ na-achụ aja n'isi ha kwa ụbọchị kwa ụbọchị. Ụbọchị a ga-emechizi ya egbuo eburu wee mesara ka ndị mmadụ erikwazịa ma ṅụọ. Nke bụ eziokwu na aja esigoro n'aka ya wee bulie ọtụtụ ndị mmadụ elu. Aja m na-achụbu uri onwe m mgbe m bidoro ọrụ years ago, ịghọtara ya. Mana mmụọ chọsi ka ndị mmadụ na-esonye na ya bụ aja, maka na esigo n'ụzọ dị etu atọ ọtụtụ ndị mmadụ na-agbụ ekere ha. Anyị adịghị show social media ihe olu anyị na social media maka ọ dịrọ necessary. Yes, then maka ndị niile sonyere na aja bụ ndị nwetagoro ihe onyonyo na WhatsApp nọmba ha, etu anyị si wee chịkọta ya. Ọ bụrụ ọfọgụ nwa bụ an audience, ọ bụrụ ya maka na ihe olu anyị adịghị so na social media ọ dịrọ mkpa. Then nke ọzọzi bụ ị kwesịrị ịma ọkwa ọzọ anyị na-ama ihe niile anyị na-agbasa ozi na ngalaba na-afụ ịgbasa ozi ọdịnala Igbo. Anyị na-eyuzu many method ịfụ na anyị gbasara ozi ọdịnala Igbo a ka o ruo nsọtụ niile. Then na chanel anyị na-awọchị na YouTube Ogbuefi Eze-Ana Ugochi tubelu oraifite. This channel for evangelization is a lecturing channel. Then for a watch is a movie I sponsor, maka I'm a movie producer. Movie I sponsor iji wee kwalite ọdịnala Igbo, ka anyị kọwara ndị mmadụ ihe bụ ọdịnala Igbo. Maka onye alachara ọnụ ụgụrụ alachari ọkwa eziokwu. People have said a lot of lies against ọdịnala maka ihe na ha aghọtaghị. Maka ihe anyị na-achọ ka anyị kọwalụ ndị mmadụ nke bụ eziokwu. All our movie stories bụ true life stories. Esi na-amụta ihe. Ọ bụrụ na ị bụ onye ọfọ emebiri ọfọ na ngwurube nna gị, maọbụ na-emebiri obi, maọbụ na-emebiri ihe ọkpụtọrọ ọkpụ na ngwurube nna gị wee na-enye unu nsogbu, jee na my YouTube channel ka ị wọchị ya true life story ezinụlọ emebiri ọfọ ihe ọ na-ebute. That movie bụ agbọrọ ya The Rejected Staff. Ọ bụkwa na family gị bụ family emere alụ dị iche iche, ewee na-eme ọnwụ na-emere ihe ọtọdọ dị iche iche wee na-ebute mpịawa azụ, jee wọchị Anger of the Gods. Yes, the promo dị na YouTube now. Later today ị ga-afụ the full movie on my YouTube channel. Then ọ bụkwa ndị chọrọ ịma ihe gbasara the consequence of okite, ihe ọbụla onye ọbụla nwere ike ịgwa gị. Ọtụtụ ndị mmadụ nwere ike ịsịrị gị asị gbasara okite. Ịchọọ ịma nke bụ eziokwu, anyị etinye gị na active movie ka ọ bụ the temple sponsor. Ije ebe a ije watch the consequence of okite. Ọ dị bịa. Nke ịtọ bụ ọ bụrụ na ị chọrọ ịma gbasalụ nemesis, abomination nemesis, is also you get the updates in our channel. The name of our channel is Ugochi the movie productions. Every gonna watch our movies. You will no longer watch our movies in this channel of Ugochi for evangelization. So if you watch our movies, you can watch because I'm na radio cable televisions, whether on multi-choice, Go TV, whatever, Europe and whatever. Then if you want to be showing our movies on your channel, please chat me on my WhatsApp. Kai Womakia. Ihe dị m mkpa bụ na ozi ọma rute mkpa niile ọ bụrụ ego. Yes. Chat me on my WhatsApp 0805-7837-672. I repeat 0805-7837-672. Ya gazie. Then ka anyị batazie n'isiokwu anyị ji bịa n'ụbọchị tata bụ benefits of ịchụ-aja. Nke mbụgoro bụ gịnị bụ onye ọdịnala Igbo? Kedu ihe kpatara eji achụ aja? Kedu ihe aja na-alụ? Then nke mbụgoro bụ na one thing ga-emene ndụ gị ma ọ bụrụ na ị pụtara bụrụ ezigbo onye ọdịnala Igbo. Ịma ndị tụkachara ewu ụjọ dị n'ụwa ndị na-ekpe chọọchị. Ịghọtara ya?
onye chọọchị na-atụkarịcha ụjọ ịghọtara ya, ha na-atụ ụjọ dị egwu. Yes, mana ị bụrụ onye ọdịnala, maybe ị gabatara ọdịnala ọfụ, but you have not conquered fear. Ị mara na ịgbaghịbeghị mgbọrọgwụ. Conquering fear was the first thing you must conquer in life. You know why? How things work in creation. A marona Nigerian one be a member. A marona and Chadi Modogu. A marona here Adi Emonia and Chieso. A maroquazi no chibozo. A maro yeba than the Bujatu na chi onye adịghị n'izu n'isi na-achị ya, meaning if your chi does not support any izu ọbụla, any plan against you, meaning you will live longer and grow gray hair. So ihe dị mkpa bụ na gị na chi gị na ya ezumezu nọ in harmony, not as one unit. Believe in me, chi gị na ya spiritual forces abụrụgo afụmụgo shield nchekwa bụrụ okike wee gbaa gị. So mmadụ ọbụla nwere ike imewu ihe maka na n'ụbọchị amụrụ dike na mba ka amụrụ ibi ya. Ịghọtara ya? Ka nkọwarụ how things work. Ọtụtụ ndị mmadụ nwere ike na-atụ ndị otu nzuzo egwu, ma ndị open court ma ndị secret court, ma ọ na-atụ ndị na-agwọ ajọ ọgwụ egwu, ma ọ bụ na-atụ ndị na-ehipụtara eze mmadụ egwu, ma ọ bụ na-atụ ụjọ ndị na-nwere so much secret altars. Ịma ihe kpatara iji atụ egwu? Ihe kpatara iji atụ egwu bụ na ị nwere an altar that speaks for you. Ịghọtara ya? Maka na ejiri ọnwa adịbe eme mkpọrọ, ọ bụrụ inu abụrụ na nkịtị ka eji atụ ya. Ịghọtara ya? If you have strong altar that speaks for you, ị ma na nche a na-eme odogwu. Aka gị dị ga-ana ọcha imegide na mmadụ because of cough lamp kama ndị Igbo kpọrọ ya o metara buru. Iche ịma maka eje ụbọchị njije na meseji m ebe nkụzi gbasara kama. Yes, you must come with clean hands. Never you plan evil against anybody. And if anybody is planning any evil against you, it will never work. Ka nkọwarụ na-etu ihe si alụ. Ọ ka m weregoro ndị na-ehipụtara isi mmadụ, ma ọ bụ ndị na-manipulate mmadụ from any evil altar. I can tell you, if there is any altar, good altar, remember, in metaphysics, you study about how things work in the spiritual. And that one again was negative and positive in everything in creation. And when the beings then are all from the light region, where the beings then are all from the dark region. You know that? So everyone when the beings in there said, I don't know can they be belong? Can the beings indeed belong to? Omrune with evil altar from the dark region now fighting against your glory. Do you have a good altar that is fighting for your upliftment? Ebe nsogbu na-adị ọ bụrụ na iwu ofeke ịbụrụ anụ enu ịbụrụ anụ ala. Echefuru ihe Jizọs ndị ụka ọbịa gwara ha n'akwụkwọ Revelation sị na ọ bụrụ na ijuru oyi na edere ọkụ, ọ sị na ya ga-esi n'ọnụ gbọpụta gị. Ihe ọ pụtara na oge nwere ebe ibilong. So ọ bụrụ na ị belong to the light region, ihe ọ pụtara na enwe the altar from the light region will be protecting you. The beings and entities of powers from the light region will be protecting you. Therefore, any altar from the dark region can never succeed. You know why? Altar versus altar. Go and watch my teaching about altar versus altar. Again, when you okwu mmụọ na-ekwuru maka gị. Emaja osuburu ofeke. Isoro na anụ elu, isoro na anụ ana. Ịghọtara ya? Onye abatara ọtụtụ ndị ụka ụjọ ji ajụ ha ahụ maka na o nwere ebe ha kwụrụ n'elu na ha kwụrụ n'ala. Ha amakwu na nke ha na-eme ama eprotetu ha maka ihi na ha ama na mmụọ ha na-efe abụrụ mmụọ be anyị, ọ mmụọ bịara abịa, ọ ndị obere ndị Rom ka ọ na-ekpere maka ya, ndị ọcha anyarị. Dị afọ obi esiri onye ike na nke ọ na-eme. Ka nkọwalụ gị onye a na-eje dibịa na-agwọ oturu ike ọ dị n'elu,
onye agha na-asị ka o jee send ya evil powers against you. Ọkwa ọ na-agwa omesia ya o kweghị nkwa ma ọ gbuoro ya ihe mme ya ọbụla wee zipụ ya ọnụ ọkwa eziokwu. Ọgwụgwọ dibịa na-agwọ ọgwọcha ọgwụ o nwere ike chọọ ofe ihe mme gbuo nke ọ na-enye ya bụ mmụọ a ga-ejerụ ya bụ ajọ ọrụ. Mana ana m achọ ịgwa gị na gị nwere onwe gị bụ onye na-alụ ezigbo ọrụ, nwere ezigbo mmụọ nke na-echekwa gị, nke ị na-achụkwuru aja. Ndị ahụ ị na-achụrụ aja ama ekwenata ka ihe mee gị, maka na ofu aja ahụ ọ chụrụ mmụọ ajọ mmụọ ka o jewe ọgụ, ka gị nwa chụkwalụ ezigbo mmụọ ka o jebere gị ọgụ. Ịghọtara ya? Ka mma alụ ga-atụ, ọ bụrụ na nwa na-efu nwa ofeke onye nna ya bụ nọtin, nwa ya nwoke bụrụ nọtin, wee jee nụọ ọgụ wete nwa kaptịn ma ọ bụ nwa DCO na police station, for any reason ha nụcha ọgụ, DCO nwere ike inye ọda si jee pụta onye anwa n'usoro nwa ya ọgụ wee merụọ nwa ya ahụ. Ịpụta etigoro na sel for 2 fighting, o nwere ike o ruo ebe ahụ o mee ya akaje ịsainụọ na ego a ji oje triti nwa ya n'ụlọ ọgwụ na ị ga-akwụ. If not, nọrọ na sel emechaa ya akaje dị etu a, eme ya akaje maka na imere nwụrụ mmadụ, ọkwa eziokwu. Yes, mana ọ bụrụ na DCO ahụ asị na ọ na-ekote okwu n'ụka, o wee bụrụ na nwa ya o mechaa onye nke ya wụ ofeke, nna ya wụ ofeke akaje o wee bụrụzie na o ji gwakote okwu n'ụka ụbọchị ọzọ wee jeje amụọ nwa mejọ, wee jeje amụọ nwa mejọ, wee mee nwa mejọ ihe anwa m o mere ụbọchị mgbe o mere nwa ofeke. Nke bụ eziokwu na ọgwụ na DCO amara onye ọ bụ wee send ya ndị polisi ka abịa mee nwa mejọ arrest, ọba wọk. Ịghọtara ya? Nke bụ eziokwu bụ na mejọ karịgodoro ya nwa na onwe bụ DCO in order of rights. Now ọ bịagodo bụ na ama eme agaghị eme ya arrest, na ama eme ya akaje emere nwa ofeke. Ime ihe kpatara ya maka nna ya enyi ikwu n'azụ kụrụ onye kwụ gị n'azụ. Ịghọtago? Ọ bụrụ na ịmara ihe a na-eme wee dupụ ajọ mmụọ ka ọ bịa mee ego na ọkarịrị gị, ten maka na iwu ofeke nwere nke ịma emeghị ihe akaje. Mana ọ bụrụ na ị nwere mmụọ na-ekwuru gị, onye ọbụla sịrị ka o mee gị na ọkarịrị gị, mmụọ gị na-asụ eme onye a na ọkarịrị ya. Onye abatara na ịma agba onwe gị nkịtị, ị ga na-echukwa mmụọ gị na-asụ ya, spiritual forces, mmụọ niile gị na-asụ. Onye abụ na mmadụ nwere ike ọ baba ajọ nkata kpagharịa kpacha mmụọ gị na-asụ eje tọsịa ajọ nkata anwa, ịghọtara ya, ebidokwa n'isi maka na agba izu ma ọ bụ na dịka a na-agba ya mma na, ịghọtara ya, mmụọ gị na-eso ga na-eji aghasara ya ajọ nkata anwa. Nwere ike ọ kpasị ajọ nkata anwa ebuchigharị ya azụ, ndị ụka kpọrọ back to sender. Ịghọtara ya? So onye ahụ ihe dị na ya. So onye na-achịkwa nne chụba aja, onye ọkọ ọtụ ị na-atụ egwu na ọya akpọchi shọpụ gị, na ọya akpọchi ya biznes, gịnị ka ọ na-eme? O nwere ihe o mekarị. Ihe o mekarị iwu na o nwere anụ ọta, o nwere anụ ọta ọ na-achụrụ aja, o nwere anụ ọta o ji ehipụta na isi gị. Ihe o ji eyi ya egwu maka na o nwere ebe n'iwu ofeke. Ịghọtara ya? Mana ọ gwara o nwere ọta kwụnyekwara gịnị, ịghọtago, ịma na ọ bụrụ ọta basis ọta ịda ọ na-edere anya na, ịghọtara ya, ife a na-eme nwa dibịa. Ịghọtara ya? Ejiri nwa dibịa eme mgbọrọ. Ihe eji ndị Igbo ji atụ ilu afọ iwe mmadụ na ife dị. So kere ihe m na-ekwu maka ya, nwanne chụwa aja ka gị na chi gị kwuru, maka na hapụkwa ọgwụ abụ ọgwụ ọdịnala. Chụba aja maka na aja karịrị ọgwụ. Onye na-achụ aja ife adịghị eme ya, asịgoro ido nwere ihe ga-eme, ndị ọzọ kpuru ndị ọzọ egbu, ọ bịa n'ebe ọdọ nwere ike mefe ya obere ahụ, a na-akpọ symbolic redemption. Enwere ike ị na-echukwa mmụọ bifo ihe eme gị, mmụọ ejiri aka eje gbukwapụrụ gị ya, ma ọ bụrụ ụzọ bịa wụọ gị, bịa gwa gị si ndekwa ihe na-etu a. Ị nwere ike ịbacha anyị na moto, ịnọ na moto ahụ ịnọ, ọ bịa kụọ n'ahụ gị, si na moto arịtuo, nwere gị si na moto ahụ arịtuo, ndị ba moto ahụ nwere ga na-apụrụ dị nwa asidenti ma ọrụ nwere ihe mberede ọzọ dakwasịrị ha. Ọ mmụọ ị na-echukwa, maka na onye ekele sọrị ekele ya, ọ mmụọ ị na-echukwa bịara kwụbe ọkụ ọgụ n'ahụ ka ị wee nwee ike pụọ gwa na denja dị n'iru. Ị nwere ike ịkwadocha na ị ga-eje njem, ịkwadocha na ị na-eje njem pụta ụbọchị anwa,
mmụọ akụ ọgwụ na ahụ merụ dadị anwa ike anyị adịghị ihe ji wee pụ. Ị nwere ike ọrụ wụ na ndị ilogo kpara achọ nkata dadị na-eche gị maka na asị na ndị Igbo na-atụ ilu si na n'ụbọchị ihe na-aga okporo ụzọ na ụkwụ anyị apụ anyị ama mana onwe ka o si pụọ anyị ama na anyị ga-ejecha abata maka na ọgọ na-akpacha n'aja ọfịa ma na-abụ onye nwunye ejiri ọnwa adịba eme mgbọrọgwụ. Nwanne chụba aja na aja karịrị ọgwụ. Onye na-achụ aja ife a na-eme nke bụ eziokwu bụ na onwere aja ọbụla ị chụrụ na nkịtị kama na o nwere ike aja ahụ ị chụrụ ị na-eche ka ọ lụọ ọrụ one particular thing mana mmụọ enwere gị mmanụ na onwere nke ka mkpa nwere ike na-achọ ka aja ị chụrụ ka e butere moto ka emepere ụzọ ka ị nwee moto mana chi ga-afụgori na o nwere ndị na-akpa nkata igbu gịnị nke bụ na ị ga-adịdị ndụ wee gbanya moto eburu ụzọ je wepụ ndị a n'akụkụ ma ọ mebie aja izu ha mana anya gị nwa because you don't see beyond their nose. Ihe ị na-ache bụ ka ịfụ moto ahụ ị chọrọ igo mana mmụọ afụgo ndụ bugoro isi akụ buru ụzọ chewe ndụ gị esi na aja ịchụrụ agara mara ọgara ya gazie. So ka m kwụsị ebe a. Inwe ajụjụ na nkụzi a send them message na WhatsApp 08057837672. Ihe ị nwere ike imere onye fụrụ n'anya ọ ma enweghị enete bụ metụ aka na share button ka onye fụrụ n'anya ma ọ bụ ndị enyi gị ma ọ bụ ndị a ga-esi na meseji a wee zọ echi site n'ishi a meseji a ha nwee nweta ya bụ meseji denụ amara ha nwetara na ya na ya bụ meseji ngọzi ya ga-elu aka n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile. Ayọ m ayọ n'isi ka ha rabụ ndị niile nọ under the influence of my voice, ndị niile ga-emetụ aka na share button wee share this message. May their life begin to walk in positive direction. As I speak, so shall it be. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Ọ ga-adịkwa n'ụdị oge a n'oge awa nke eziokwu echi niile bụ Satọde ụbọchị Eke. Ya gazienụ ọfọ.